Nnaza Toti mere gịnị Charles, onye nta akụkọ Adamazi TV. Akọrụ anyị bụ ị na-agbasara ndị mba uwe ozi maka omenala Igbo na omenala ndị ọdọ dị na mba Afrịka. Biko, anyị chọrọ ịmata onye Igbo. Ọmụnwụ bụ Barrister Kingsley Kanu, President General Igbo Community Calabar. Ndewo. Ndewo nno. Biko, kọwatụnụrụ anyị ihe a na-eme ebe a taa. Ihe a na-eme taa bụ Igbo Amaka Festival. Ihe a bụ mmemme iji gosi omenala ndị Igbo, egwuregwu anyị na ihe dum dị iche iche eji mara Igbo ndị na mbụ bụ ihe na-efu efu. Chukwu kpọpụta ụmụaka anyị, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, ha sị ka ha megharịa Igbo ka Igbo dị ka ọ dị na mbụ. Ọ ihe omenala ahụ ka anyị bịara taa, ihu egwuregwu Igbo, asụsụ Igbo, ihe dum Igbo ji na-ebi na mbụ, ihe anyị bịara ime taa. Ndewo sir. Ndewo. Dịka ị na-ekwu, isi na ihe a na-eme bụ ka iji kwado omenala Igbo na-aga ifu efu. Dịka onye isi President General, nda mbụ ị gbalịrị iji mee ka shọ na omenala Igbo agaghị efu na Cross River. Nke mbụ, anyị na-enwe ihe a na-akpọ Igbo Day, ụbọchị a na-eme mmemme ndị Igbo na Calabar, nwere ọhaneze Day na Cross River. Maka ọhaneze na-elekọta steeti anya, Igbo Community maka local government. Na Igbo Day ahụ ihe a na-eme ewu omenala Igbo. A na-enwekwa eze Igbo nwekwara mgbe ọ na-eri ji, iri ji Igbo otu a na-erikwa ya n'ala Igbo. Abịakwa ebe ahụ omenala Igbo, ngalaba ọbụla bụ dịka Abịa, Anambra, Imo, Enugu, Ebonyi bụ ngalaba ọbụla Igbo nwe bụ ihe ndị onye oyibo na-akpọ steeti nọchie n'obodo a. Anyị na-enwe ụbọchị anyị na-egosi omenala anyị dịka o si dị n'ebe anyị si pụta. Enwere ka ọ were Abịa Day, ndị Abịa mere n'afọ gara aga, ndị Anambra ga-eme n'afọ a. Eze Igbo ga-erikwa ji mgbe oge ruru, a ga-enwekwa Igbo Day mgbe oge ruru. Ihe a dum bụ ihe omenala Igbo, nwe ihe ọzọ anyị na-eme, anya na-eme ihe ndị ọcha, ọ ihe ndị Igbo. Biko nna ikwu, ndị ndụmọdụ ị na-enye ndị nne na nna, ọkachasị ndị anọghị na nzukọ Igbo ọbụla nọ na Calabar, because anyị ma na o nwere ọtụtụ ndị nne na nna nọ na mba Cross River mana ha na-abịa mitin. Ihe anyị na-ekwu ugbu a ihe na-enye anyị nsogbu dịka ndị ọchịchị Igbo, n'ihi na a sị na ijide azịza, ijide ofu mkpịsị gị gbaa ya, ị ga-agbaji ya, mana ijide ukwu ya, ị ga-agbajinwu ya. Anyị na-arịọ onye Igbo ọbụla n'ebe ọ nọ, ya gbalịa soro n'ihe ndị Igbo na-eme n'obodo ebe ọ nọ. Denye aha gị ka a mara gị na ịbụ onye Igbo, ka ọ ga-awụ ihe dapụtara gị, Igbo ghara ịgbakọrọ gị azụ. Ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ n'obodo ha bi n'ihi na ha esoghị n'ihe ndị Igbo na-eme. Ihe mee ha kwụrụ sọsọ ha, mmiri erie ha. Mana onye ọbụla so n'ihe ndị Igbo na-eme ebe ọbụla, ọkacha na Calabar na Cross River, anyị na-ahapụ ya. Anyị na-eme ekererịcha, anyị na-agbalịrịrị ịhụ na ihe ọbụla pụtara onye ahụ, Igbo ga-anọnyere ya. Ndewo nwanne m, ndị ekpere ị nwere ike ikpere ndị Igbo n'ụwa niile, ekachasị ụmụ okorobịa anyị. Ekpere anyị na-ekpere ndị Igbo bụ Chukwu hụrụ Igbo n'anya, Chukwu gọziri anyị, ka ọganiru na-adịrị anyị ebe ọbụla anyị tinyere aka, ihe na-adịrị anyị mma, ka Chukwu wepụrụ anyị ndị anya ụfụ, n'ihi na ọtụtụ mba tụrụ anyị iru, anyị amaghị ihe anyị mere. O mekwanụ ka ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị ndị na-apụla apụta ga-anọchi anyị nwa mgbe anyị lara, amata na ha bụ ndị Igbo. Ha were ihe gbatara Igbo kpaa nzu n'iru, ihe ọbụla ha na-eme ka Chukwu nọnyere ha. Ebe ọbụla onye nọ bụ nwa Igbo, ka ọ mata na ya bụ onye Igbo, mata na o nwere ihe eji mara Igbo. Ọ ekpere m na-ekpere ha. Amen. Ọ ga-adịrị anyị mma. Amen. Ndị ọgwa ndụmọdụ ị na-enye TV station anyị wa Adamazi. Ndụmọdụ na-enye TV station wa Adamazi bụ jisie n'ike. Asị onye asị ya jide ka o ji na-eme nke ọma. Unu na ha agbalị tinyekwuo n'ike, n'ihi na ihe ọbụla unu na-eme bụ ime ka ụwa mata na Igbo ka dị. N'ihi na ọtụtụ ebe a na-aga, okwu Igbo efuola, mana site na TV Adamazi a na-asụ Igbo, a na-ekwu okwu omenala, a na-eme ndị mmadụ ghọta na Igbo ekwesịghị ifu efu. Jisie n'ike. Ndewonu. Ndewo nwanne m. Dịka ndị na-eso anyị na-ele ihe onyonyo a na-emere m a na-akpọ Igbo Amaka taa, ebe anyị nọ bụ n'ime obi Nze na Ọzọ, ibe ndị eze nọ na Igbo Amaka. Biko na-esoro na Adamazi TV, na-ele Adamazi TV, ị na-ama ihe ndị Igbo na-eme, ị na-ele, ị na-atụsasị ya,
ị na-eme ndị mmadụ mara mkpa ọ dị n'ezi